ya jide nke oji na-aga n'ihu. Biko ka anyị gbakọ kịta wee kele n'eze Eze-Ana ga-adị. Eze-Ana Ugochi tubelu ga-adị. Eze-Ana Ugochi tubelu. Nwoke ọma nọrọ Igide, ị ga-adị. Ọdịnala bụ eziokwu, ọdịnala bụ ụzọ ndụ. Ị ma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa, ụmụ Igbo chigharịa. Kwa mbọsị ọ na-eti, n'ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi. Eze-Ana, Eze-Ana Ugochi tubelu, onye ọma n'ọrụ Igide, onye mgbasa ozi, ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu, onye ọma na-eje eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu, onye ọma n'ọrụ Igide, onye mgbasa ozi, ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu, onye ọma na-eje eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana ga-adị. Ugochi tubelu ga-adị. Ugochi tubelu temple, ọ ya adị. Maka na eziokwu anwanwụ chacha, ndị okenye dịghị anyị fanta mbaki, ndị ochie dị anyị fanta mbaki. Faja asị kara aka ori ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke faka mma. Bụrụ Baịbụl bịa, akwụkwọ akụkọ ebe chọọchị fa ọ bụ n'oge agaba. Mana Ugochi tubelu ekweghị ekwe. Eze-Ana sị na ọma mme, ọdịnala ọma ngwụchacha. Oge ọbụla ọ na-eti, ọ nọ na nkụzi. Chukwu abịa ma gbaa ume, ọdịnala ya dị. Ọtụtụ ọma ụmụ ọdịnala Igbo, abịakwanụ m n'oge awa nke eziokwu, nke ọ bụ mụ nwa Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na-anọ n'isi ya. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu na tempụl. Anyị na-agba afa miri emi, bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. My mission is to help people live better life. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Prayer Ministry. Ọ ngalaba na-afụ maka ikwubi okwu n'elu ọrụ mmụọ dị iche iche n'isi ndị enyi anyị. Anyị kwuru na ọrụ mmụọ anyị na-alụ Ugochi tubelu na tempụl na afọ anyị na-agba na distansị abụrụ ebara ya. Ọ bụrụ na ọ na-abụ ụbọchị Mọnde na ụbọchị Wednesday ka anyị ji enwe na administration using ọdịnala method. Nwekwara ike isonyere anyị na mmụọ, nwoke ike isonyere anyị physical. Then aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Disemba bidoro taa bụ 6th. Ndị niile sonyere na ya bụ aja oli ndị niile sonyere na aja ga-enweta videos na mmemme ịchụ aja dị iche iche na temple dị iche iche. Later today, only them. Ịma na ya dey show you all na social media maka na ọ dịrọ necessary. Nke abụ ofu, nke bụ abụ ihe anyị ji ebe kaadị anyị ji bịa tata bụ Glo and Airtel. Ọ bụrụ na ọ bụ network ị na-use, please jump and pass. Don't copy it and send to another person. Ị na-echa vidiyo ihe ị nwere ike imedowe bụ share to your friends and well-wishers. Onye abịghị nwere ike ime na onye fụrụ n'anya. Today, isiokwu anyị ji wee bịa n'ụbọchị taa bụ why you should avoid ọgwụ ọbụla agwọrọ maka ego. Part 2. Anyị wee kwuo na ọgwụ abụrụ ọdịnala. Yes, ịgwọ ọgwụ abụrụ ọdịnala tọọ. Ekuzigo m nkuzi a many times. Yes, why anyị ji chọọ repeat part 2 abụna na despite my effort ịkọwalụ ndị mmadụ the consequences so ya, mana every day we still see some people
ndị ga-abịakwana na-asị na ha chọrọ ka a gwọrọ ha ọgwụ ego na anyị keara ihe o nwere ike iwe. That's to show you how far our this generation have gone as in so bad. Ndị mmadụ agbụrụ chọrọ ego, that is ọchacha gbute si gbute ọchaghacha si gbute, is very bad, especially n'ebe our youth of nowadays. It will destroy you. Yes, ego dị mma, but ọ ga-abụrịrị ego bịarụ legitimately. Ọ bụrụ ka ịchụọ ya n'ụdị ọbụla iwe nweta the money. Ịchụọ ya n'ụdị anwa inwe problem. Ma gwa gị eziokwu niile ị kwesịrị ịnụ, ma ọ bụrụ na ị nwere ntị ịnụ. Wepụ aka n'ihe ọbụla bụ ọgwụ ego, ajọ ọgwụ, maka na ọ bụrụ ọdịnala. Ọ bụrụ ọdịnala chaa, ndị Igbo sọrọ ya nsọ. Famili ọbụla etinyere aka n'ịgwọ ajọ ọgwụ na-ata ụfịa lota. Nke bụ eziokwu na ọtụtụ ndị mmadụ amara ife ha na-achọ ịbanye n'ime ya. And ihe ya ji enye m concern bụ na onye nwaje tiche aka n'ụmụ ihe ọjọọ a, echi ọsị na ya emebugo ọdịnala. Ọ bụrụ onye gwọwa ọgwụ, ọ bụrụ onye ọdịnala. Ọnwụ egwọwa ọgwụ, ọ bụrụ onye gwọwa ọgwụ, ọ bụrụ onye ọdịnala. Ọ na-ewute m na efe ụmụ kịrịkịrị ụmụazị enwere ike ịkpụ ya aha dị iche iche. Enwere ike ịsụ na a na-eme ya eme ya enwere ike ịsị na Okeite, enwere ike ịkpọ ya Nwunye ite, enwere ike ịkpọ ya oke Ibobo, enwere ike ịkpọ ya utu ako-mmiri. Ụfọdụ nwekwara ike ịkpọ ya oke awele. Na-etere mbụ na ọtụtụ ga-achọ ka a kpọọ ya afa ga-eme ka ọ dị friendly. Mana let me tell you the truth, enwere ike mmadụ ama agwa gị. Enwere natural awele sochi gị so ezumezu sogu. Yes. Enwere natural Ibobo, that is afọ onye a na-amara ekwe atụ ya ekwe n'ọfịa. Enwere natural Ibobo so gị, ya bụ na onwere ndị dị nwere as gift, as in have orators. If they are giving their teaching, everybody listens. Ebe ọ bụla ha fụtara onwe ha, they command respect. All the natural raw. Mana ịmagoro ya dịka nsi akọwa na ihe ọbụla nwere natural nwere fake one. Ịghọtara ya? Ihe ọbụla nwere natural nwere fake one. Mana my brother, my sister, I will not advise you ka ịbanye na fake. And make erekwazi ndị na-ebunye mensi ike. Mana one for the ndị na ya bụ na ụfọdụ n'ime ndị a na-ebunye mensi ike nwere ike ma ya amacha na the consequence dị n'ihe ọ na-eme. Ụfọdụ maka mana ha amarụrụ to the extent ihe ọ nwere ike ime, because one for the ndị na mmadụ ọlụrụ Ibobo ma ọ bụ lụọ Okeite bụ na onye na-arụ ya amụrụ the extent o nwere ike ilu. And wee kọwalụ na ihe a bụrụ ọdịnala atọ. Ọdịnala asụpọtụrụ ọgwụ. Most of you na-eneme anya nwere ike eburu onye chi na-asụ ọgwụ, chi ga na-asụ ọgwụ. O nwere ike mmiri niile so gị ezumezu so ga na-asụ ọgwụ. O nwere ike arụsị be nne gị ma ọ arụsị ikwu nne gị na-eso ha na-asụ ọgwụ. O nwekwara ike ọ bụrụ na iwu onye mmiri ọ na-asụ ọgwụ na ihe ndị ọzọ niile. One, nke bụ eziokwu na ije gwọcha ọgwụ a na ọma alụ ọrụ. By then nwere ike tọọ na ọsị na ndị dibịa na-egwu wayo na onwe onye nke gwuru wayo. Mana etu a na-achị kọwara nkịta iwu nọ here. Why you should avoid those chances. One, I want a very possibility, 70% chance na o nwere ike mee arụ na alụghị ọrụ. And it is stop onye lụrụ ya na o nwere ike ọsụ ya ọ 45 ya mụ. Tikwo so many things n'ime. O tichazie ihe niile ọ na-asụ pụtụpụtụpụtụ na-adị ka aka m. Yes. I would look it as a study, case study. On our Susan, on our Botego, on our Napaki, if you name Mana, you are entangling yourself, entangling your foot, entangling your lineage. Obudi Butego, so we get Butego, Mano. Yes. Only Kebutega, Mana, Oko at the beginning. Ben night. I know to phone Amalihana. Oh, the life which you're living. Maki in nature, okay, Kenya Bam Lamborghini.
maka n'ihi na ị chọrọ ịda agba Bentley, maka ihe na ị chọrọ ịda agba those expensive cars. Those people in Afro, those people create good network of wealth. Create good successful. That is not their lifestyle. Ndị na nwere kpagoro ego generation enwere nke tinyere aka na ụmụ ihe ndị a, nke bụ n'eziokwu na ego ọgwụ ga-enye gị bụ obere ego. O nwere ike na-atụ ịgba benzi onye nwa bụ ya, ịlụ ụlọ nke alụọ nke onye nwa bụ ya, mana how long ka that money ga-last? O nwere mgbe a ga-achọ onye agha for those money will just fizzle out. O nwere mgbe a ga-achọ that thing aka, those things will just fizzle out. Onye nwa bụ ihe dị mkpa. So ọ bụrụ onye ahụ bụ ihe ikwesịrị ide echuwula. So hapụgoro ihe anwa. Ihe ga-ajụ bụ ọmụgo ndị create the wealth. Ego ha bụrụ ego si from generation to generation. And it takes you nwa create the system. Ọ bụrụ na ego ga-abụrụ ego create enwetara ya wealth abụrụ ego bịara through system creation. Ihe echewe ụkwa achịrị aka. Over all that thing will just fizzle out. Actually, those things will just fly away. The way they came, that is how they will just fly away. Man, he created a system. Look at it, Uncle Mark. Oh, you will blow up. Oh, create a system. Ghana, who will generation to come. Oh, create a system. Okay, now go the Dangote group. Oh, create a system. May not see Chukuma. Our own not see here. Or create a system. You know, then it was so many people. I told him was abroad. On that, the Toyota Motors, the Mitsubishi, or even now the Keke. I remember when I was in India, even the Kaka group. That is sorry, Tata group. That Tata. India, how much Alma Oberemoto. My Indigo. They are in brands. How creative brands. What they can offer is already brand. You hope that when how create a system who work. What if they be channel what generation who work. That is what we give him. But all that he creatable, then I just ego. It's him he decided that he just walk. In case you never have peace. That is one. Forget about Nonya and Abba Benz, Mononia and Abba G Wagon. Manomorudo, and what is you? Yes. Anyway, they came out for we here now for your Luco, Monomorudo. Upon Andrina Basado Diega, for the way to my hand when I'm one. Abagi Hana Gabiga, in where you can marry Quena. Obaru did you go here with the dark wagon gambo? Well, no more, you have met to another age, or whatever had a job to eat up offer. Had a day what I got so for the past mother and I did in me. Oh, yeah, Gwaggy. But I give you no, I don't know what I told you to do Okeite. Only one I'm now less than 1.5, 2 million, 3 million, 3.5. Or you told you to confirm it. The price differ based on the category of the Dibia. Or you told you to confirm it. But I'm my Wakwagi. The consequence is there. Wakwagada. It's just so good when they keep me and all my alone. Nwere ike isi n'odide ego gị ịghọtara ya mana ọ bụrụ godo ndị chief asọrọ ọgwụ ma ọ bụ ihe so ha asọrọ ọgwụ ihe ọ ga-eme weta those higher animals ihe gbasara from those higher animals bụ mmadụ tinyecha n'ime ya ite agbawa ego abịawa ihe ọ pụtara bụ na ọ ga na-ehipụtarize mmadụ ka mmadụ mee ya bide or a form of casting spell on somebody. But I can tell you Agua among the most richest people, first 100 people in Nigeria that's very so rich on the credit system. Oburo ndị mere Ibobo ma ndị mere Okeite. Ha so no better because ego ha they create abụrụ system. Ego ha we gachi n'aka once achịrị onye ahụ the whole thing will just fly away. So ihe na-achịkọwala gị bụ learn how to create system.
Overall need good. Maybe you are content creator or you are good, you are a programmer. You can learn website creating, a programming language. You can develop some app on your own. You can stay on social media and become a content creator. You create a content and it's easy because for you to have a size any go well, it takes hard work. Yes, I am a miho welcome over 2 years in where over 5,000 followers na YouTube. Yes. Etu a go the ọtụtụ ndị ọzọ. Ọ gwara ndị etu a okay create Facebook page. Let's stream live from now. I can want 1,000 plus there. Because naturally me grow original fans. Overall, the DJ goes people can like a page. I wouldn't 10,000 fans with this is your mana are they really paid? Because if we can go to any now zero, they are not paid because you may want us the criteria need. So man, if you want to build from scratch, it takes years. You can see Blessing CEO. Blessing CEO and we go large crowd. She's in money. Angela Mosa, so many of them critical call Linda Cage. So some of them are critical brand, have to go brand. But it takes hard work for you to reach there. And we're other many of them. They earn millions of naira yearly, as in monthly. Yes. Because RG talent will create that followers. And there are so many ways yes, you want to go, but you must create system. All that system can have go charm. Charm he created will always bring that thing. Mana you are gonna now at the end of the day, for now, what did he make? So aburo too much money. And the abuna a lot of addition how to invest money. If you not that money when it be out of greediness, you waste that money. So that one guy said no one already an alo. Where is here? They are the broke, yes, much I over 3 million naira in accounts here. But because of greediness, somebody say made the money invest in a platform one or lose all the whole money. Which you have no invest at the platform, come out with invest plenty money or lose all the entire money. Mana on the well business acumen how will he came back with that money or wasted. Within 2-3 years, he will get from man. Mana no we are more case as we go from scratch or waste the money. Or for you were charging some months back. Seminar the other boy. The year do boy will see 5 million naira. Manega no 6 years. Based on those you do so far. Now the other go 4 years. Man, I know what a friend the other age of school. Now we have your boy. That friend the hour I got a boy. You met our by a guy, all guy on a Lonaketa and all that go on a ways moto. They live large. So the engine walk out. Now all guy go for the Asia near happen. Macaneka will extra 2 years. Organ on alcohol gear before gear near that maybe around 5 million naira. Or when I say near China and I contemplate more happen here boy Yanaba. Just all guy. Then you look at where that within 2 years yeah for the no one kill more than I go carry 5 million now gear in here. Or welcome where do be see a one. Focus your attention and kitika. Emoron at that boy in about mentorship. Neighbor boy of ma. You stand to gain a lot. One, Eba boy mentorship. Because he had no program in area. And if you do that boy that mentorship, it will help you. Obro get rich quick. He get me if you that network in our boy Organ any mother 6 million naira after 5 years. He hope that man is rich. Yes. He hope that the man might be an importer. Obro is serve with all sincerity. And the friends in Dogage
nwere ike ibinyekwa gị ahịa based on relationship how good you are. Ma ọ bụrụ na ijide eziokwu, ị nwere ike within 4 or 5 years eji wee setụrụ gị ifu na ego gị anwa n'izu ọda that money, ma ọ bụrụ na ijide eziokwu. Mana ọ bụrụ na ese ka ije tụgba ọrụ na ibe gị na-atụ, agara aka mmadụ niile abụọ ka ofu, gwe ya gbazuo bọị ya, ọ gị esetụrụ ya na akatachi abụ otu, na oke nwere ike were soro ngwere maa mmiri ọkụ ngwere na ọya akụkọ oke, weda ma o meziri ihe ngwara ya ma ọ na o mere ihe mma wa ha advice gomi ya gba abọ ya ọ na-agbagbara ụbọ ya ọ na-agba n'isi. Kere ihe nyi wee kọba akụkọ a, agbụrụ chọrọ too much money, be very greedy. Ụfọdụ a nwere ike nwetagoro that money instead of nyanwa ịtakwa anya ụtọ maka esi azụ ego. O nwere ike 5 million naira o ji n'aka taa, waiting next year ọ dịgo broke. You know why? Ọ ya eje obido biwe nnukwu life. O nwere ike chọwa ofu mansion ebe ọ ya ebiri. O nwere ike chọwa high sophisticated ladies. O nwere ike igoro iPhone. O nwere ike gorie Pro Max 13 ma ọ gorie 14. Ijuzie ndị so much wealthy people anyị na-afụ kedu nke ha yuzu, maka na ha ma na investment, building, networking is very important. So what am I saying? What's gaga need too greedy? Plan your life and give your life a minute. Itinye n'aka n'ihe ọbụla bụ ọgwụ ka nkwụwalụ gị agwara gị na etu ọgwụ a si alụ ọrụ ọbụla na onye na-agwụ ya agwụ amụrụ ihe ọ ga-ere ụka na-ewe. Yes, onye na-agwụ ya, onye na-agwụ dibịa ndị na-agwụ ya amụrụ exactly ihe ọ ga-ewe. Mana ọgwụ a na-ebu ebu, ọ ga-eji aka ya randomly na-ewere ihe sọrọ ya. Yes, ọ ihe nwere ike ịgwa gị. O nwere ike echi ọ naghị ịmụta nwa, ma onye na-amụta ọ na-anwụ, ma ọ na-ewe mmadụ na famili gị, ọ bụrụ ajọ ọgwụ ịgwọ. Nke ọzọkwa bụ maka gị nwa nwaanyị, Krismas na ha elu, ndị mmadụ ga-ebu Benz wee bata, ndị mmadụ ga-enwe ike ibu Bentley and so many wee bata. Ị nwere ike iji maka eje rie gị ọrụ, erichaa gị ọrụ, enwere ike ihipotanize gị. Ịghọtara ya? Enwekwara ike iji hanki wee fichaa ya private part a ga-atụ n'ite and so many and so forth. Ị nwere ike emesizie ya echi, ịnụọ dị echi, enweghị ihe tọgbu n'ebe ị nọ. Enwere ike ịmụta nwa afịawazi ahụ mgbe ahụ ebido jegheribe. Nwere ike na-achọzi ị na-achụ àjà ndị mmiri, si nọ ndị mmiri kechiri akpa nwa, onwe kechiri akpa nwa ọgụ nwa mere onwe gị. Ịdị very greedy. O nwere ike o tekiziri mmụọ siri ezigbote ike ịnapụtagbu gị. Mana ana m achọ ịgwa gị butuo, ọ bụrụ ihe ị nidiri. Ọdịnala abụrụ ịgwọ ọgwụ. Onye abatara ụfọdụ nwere ike abatara ọdara oje gwọwa ọgwụ felụzie ọsị ha oteghị ya mere ihe ọdịnala. Jụọ ya gịnị na gịnị ka o mere. Ọgwụ ka o ji egwọ si na o mere ọdịnala. Akụwara m ndị mmadụ minus ndị nọ outside the country, minus high profile personalities bụ na and ndị enwere conducive environment ha nwere ike iji aka ha mee. Agwara m gị na 90%, okay, 70% of your spiritual work you can do it yourself. Yes, you can do it yourself. Ọngwa ọtụ ndị mmadụ bịa na temple kụziere ha ka a ga-esi na-emeso ma 1 or 2. Ị marụ ka esi emeso certain things nke na ị ga-eji aka gị mee. Is only 30% ka dibịa ga-emere gị o ji bụrụ dibịa. Ụwarụ na ihe ị kwesịrị ime bụ ọ bụrụ na iwu onye ọdịnala, imecha basic things atụrụ anya n'aka gị, ya nwezie altar that speaks for you. Ya nwee mmụọ na-aba akị gị, ị ga na-eme from time to time. Ị ga ikuku arụsị ekwusa gị, igbo na arụsị anụ yọọ ya ihe chọrọ, ị na-arụ onwe gị. Just like that, was much in it. Ịda na-eme kọlọ fọsịrị owo minor thing nwere ike iji aka mere onwe gị like ịchụkwa chi gị. By then, if na practicing ọdịnala will be cheaper for you. Unless ndị na outside m kwuru na ebe fa nọ ha enwere ike ime wiye ma high profile personalities enwere ike ịhapụ their base maybe Port Harcourt, Abuja, then ha nwee dibia a middle person na-arụrụ ha ọrụ nke anwa dị understandable. Maybe some of them be na some high profile areas na ha nwere ike some certain aja, some certain ritual they can do it themselves. Ndị a bụ ndị ego ha na-ejeru miti na na-ekwu ndị na-eto a nwere ike inwe dibia na-achụrụ ha aja ndị a nke anwa bara. Mana maka gị nwa na onwe gị nọ Nigeria,
mana ị chọrọ build learning how to do it yourself. Ọ bụrụ mmadụ na-emere ofu 100% na-emere gị everything, kedu ka ị ga-esi wee mụta? And by then ọ bụrụ na ijiri ezigbo ego, maka na onye ọnwụ na-alụrụ ya ịkwụkwọ m lụọ ọrụ mma anaghị ego. Yes, reason bụ na nrụọ ọrụ ma alụrụ ya free, maka na agwọ ọbụla mmụọ ọbụla m ji wee lụrụ gị ọrụ mmecha mma esetụrụ mmụọ, ịghọtara ya? Ọ ka mma na m arụrụ arụ, yes mma na alụrụ ya, mana as long as na alụrụ ya ka m na-eburu mmụọ nke ka m na-eburu ndị nke m, ịghọtara ya? So dịbe ya anaghị ego, mana ịmụta ya ijiri aka gị na-eme ọgbara uchi. Yes, mma akụwara gị kwesịrị iji aka gị be, because even without you, chim na ndị mụ na ha so ndị kpọrọ m ọrụ ga-ewetara ihe mmeri, and I'm okay, I am satisfied with it. Ịghọtara ya? So mana ọ bụrụ na ijiri aka gị eme and na ịchọrọkwanụ iji aka activate ye the spiritual power, ma spiritual inside si na-eme ịdị eme ya, ịma na ihe ị ga-eme bụ na o nwere ike ọ dazie gị na ịchọrọ ka ije gwụọ oke ọgwụ, and igwuo oke ọgwụ ahụ nwere consequence dị na ya. Mma akwụsị ebe a, mma akpọ kaadị ndị anyị ji wee bịa. A gwara gị na kaadị anyị ji bịa wụ Glo and Airtel ka anyị ji bịa, also only our fans. Ọ bụrụ na ọ bụ netwọk ị na-use, please jump and pass. O nwere ndị ka ya watch video later today na Facebook, nwee ndị ga-watch ya na from other our social media handles. Ọ bụrụ na anyị kpọsịa ya, anyị weta nkụzi nke taata n'isi njedebe. So kaadị anyị ji wee bịa, anyị ebu ụzọ kpọkpọ Airtel 500 naira 51 22 70 25 27 72 55 21. I repeat, 51 22 70 25 27 72 55 21. Let me call it for the last one. 51 22 70 25 27 72 55 21. Let me call Glo 500 31 49 41 78 82 96 01 2. Again, 31 49 41 78 82 96 01 2. Let me call it for the last time. 31 49 41 78 82 96 01 2. Ọ bụrụ na ị nwere ajụjụ na nkụzi taa, ma ọ bụ ihe ọbụla na-agbagwoju gị anya, ị nwere ike visit my Facebook page or my YouTube channel, Ogbuefi EZE-ANA Ugochi tubelu Oraifite. Ọ bụkwa nne chọrọ ịchatị m na WhatsApp, ma ọ bụ na ịchọ ka agbara gị afa mmiri emi, send them message na WhatsApp 0805 78 37 672. I repeat, 0805 78 37 672. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, ayọ ma ayọ kwubi okwu n'isi our fans and followers all over the globe. Ebe ọ bụla onye anọ na wee na-esonyere anyị n'oge awa nke eziokwu, a sị m na ebe ọ bụla ikuku lụrụ, na ebe ọ bụla anyanwụ lụrụ, n'ebe a ka ikuku ga-elu. Eche m ndị niile nọ under the influence of my voice, ndị niile ekegara agbụ, ma ọ bụ ndị niile tinyegoro onwe ha n'ụzọ entanglement nke na tata na ha na-azọzi onwe ha azọ, ka ha rabụ ndị niile nwere ezi obi ichegharị ma chigharịkwa. May they receive help. Ndị niile agbagoro ọsọ afịa n'ụzọ dị iche iche, may they be liberated. Dịka ha na-enwe nkwenye na-echighata n'ezigbo ọdịnala Igbo nke bụ ụzọ ndụ na ụzọ eziokwu.
ka ha nwee favor na aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa. Ka ọ dịkwa na echi niile bụ Wednesday by 9 AM. Ị na-enecha vidiyo tụsara ya ndị ọzọ ka ọ dịnụ.